Akwụkwọ nke atọ nke Mosis, akwụkwọ Levitikọs, isi nke 2. Ma mgbe mmadụ ga-eweta onyinye nsọ ya iji bịaruo nso, bụ onyinye a na-enye Jehova ịnata ihu ọma, ụtụ ọka flọọ ka onyinye ya iji bịaruo nso ga-abụ. Ọ ga-awụkwasị ya mmanụ, tinyekwa frankincense n'elu ya. Ọ ga-ewetakwara ụmụ ndị ikom Erọn, bụ ndị nchụaja. Ọ ga-esi n'ime ya wejuo mweju aka ya sitere n'ụtụ ọka flọọ ya, sitekwa na mmanụ ya, tinyere frankincense nke ya niile. Onye nchụaja ga-esurekwa ihe ncheta ya ọkụ, ịbụ ihe nsure ọkụ na-esi isi ụtọ, n'ebe ịchụ aja. Ọ bụ aja ọkụ nke ihe isi ụtọ a na-achụrụ Jehova. Ma nke fọdụrụ site n'onyinye ịnata ihu ọma ahụ bụ ihe Erọn na ụmụ ya ndị ikom ga-enwe. Ọ bụ ihe nsọ kachasị ihe nsọ niile sitere n'aja ọkụ niile a na-achụrụ Jehova. Ma mgbe ị ga-eweta onyinye nsọ iji bịaruo nso, bụ onyinye ịnata ihu ọma esiri n'ite ọkụ, ọ ga-abụ ogbe achịcha ekoghị eko nke ụtụ ọka flọọ agwara mmanụ, ma ọ bụ mbadamba achịcha ekoghị eko nke e tere mmanụ. Ma ọ bụrụ na onyinye gị iji bịaruo nso bụ onyinye ịnata ihu ọma eghere n'ite eji eghe ihe, ụtụ ọka flọọ agwara mmanụ nke na-ekoghị eko ka ọ ga-abụ. Nyawaa ya na nyawa ya niile, wụkwasị ya mmanụ, onyinye ịnata ihu ọma ka ọ bụ. Ma ọ bụrụ na onyinye gị iji bịaruo nso bụ onyinye ịnata ihu ọma eghere n'ihe ighe ihe, ụtụ ọka flọọ etinyere mmanụ ka a ga-eji mee ya. Ị ga-ewetakwara Jehova onyinye ịnata ihu ọma nke eji ihe ndị a mee. A ga-ewetakwa ya nso onye nchụaja. Ọ ga-ewetakwa ya n'ebe ịchụ aja. Onye nchụaja ga-esikwa n'onyinye ịnata ihu ọma ahụ bulie ihe ncheta ya, sure ya ọkụ, ịbụ ihe nsure ọkụ na-esi isi ụtọ n'ebe ịchụ aja. Ọ bụ aja ọkụ nke ihe isi ụtọ a na-achụrụ Jehova. Ma nke fọdụrụ site n'onyinye ịnata ihu ọma ahụ bụ ihe Erọn na ụmụ ya ndị ikom ga-enwe. Ọ bụ ihe nsọ kachasị ihe nsọ niile sitere n'aja ọkụ niile a na-achụrụ Jehova. Ọ dịghị onyinye ịnata ihu ọma ọbụla nke unu ga-enweta nso Jehova agaghị eji ihe na-eko achịcha mee. N'ihi na ọ dịghị ihe ọbụla nke na-eko achịcha ma ọ bụ mmanụ aṅụ ọbụla unu ga-eji suru ọkụ, ịbụ ihe nsure ọkụ na-esi isi ụtọ, ka ọ bụrụ aja ọkụ a na-achụrụ Jehova. Dịka onyinye iji bịaruo nso bụ mkpụrụ mbụ ka unu ga-eweta ha nso Jehova. Ma n'elu ebe ịchụ aja ka ha na-agaghị arịgo ịbụ ihe isi ụtọ. Onyinye ọbụla iji bịaruo nso nke onyinye ịnata ihu ọma gị, ị ga-enyekwa ya nnu. Emekwala ka nnu nke ọgbụgba ndụ Chineke gị ghara ịdị n'onyinye ịnata ihu ọma gị. N'onyinye gị niile iji bịaruo nso ka ị ga-eweta nnu nso. Ma ọ bụrụ na ị weta nso onyinye ịnata ihu ọma bụ mkpụrụ mbụ inye Jehova ọka rara oko a ṅara n'ọkụ, ọka nke ubi ọma esuru esu ka ị ga-eweta nso ka ọ bụrụ onyinye ịnata ihu ọma sitere na mkpụrụ mbụ gị. Ị ga-etinye mmanụ n'elu ya, tụkwasị ya frankincense, onyinye ịnata ihu ọma ka ọ bụ. Onye nchụaja ga-esure ihe ncheta ya ọkụ,
ịbụ ihe nsure ọkụ na-esi ísì ụtọ, bụ ụfọdụ n'ime ọka ya esuru esu, na ụfọdụ n'ime mmanụ ya, tinyere frankincense ya niile. Ọ bụ àjà ọkụ a na-achụrụ Jehova.